Unu n'anya unu afụla na nchọpụta ka anyị bịara. Unu afụ ihe nji ya wee bịa. Akwụ ojukwu. Unu na ha na-abụ anya unu afụ na ife dị iche dị ha na-abụ. Mana nke na-abụ akwụ ojukwu, mana nke bụ nọma akwụ. Nke ka m chọrọ ịkọwa ife ọ na-arụ ma tụsara m ozi ya. Ndewonu. Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m. Unu n'anya ife m gbadoro ọkpa. Unu ga-ekwe nghọta ife njin ya wee bịa. Nke bụ isi akwụ, mana o nwere ife m chọrọ igosi n'isi akwụ a. Ị na-anya nke ọzọ, nke ị na-anya nke m gbadoro ọkpa, efu na akwụ ojukwu ka ọ bụ akwụ ojukwu. N'oge gara aga akọwara ụnụ ife gbasara akwụ ojukwu, mana ụnụ afụgo ya na anụ ụnụ fụrụ ya. Nke bụ mkpụrụ ya. Akwụ ojukwu bụ ezigbo ọgwụ ka ọ bụ n'ala Igbo, ezigbo ọgwụ ka ọ bụ. Akwụ ojukwu eji eme ọtụtụ ọgwụ dị iche iche. Ọ ya bụ na ije n'afịa jụọ ha mmanụ akwụ ojukwu, ọ na-agara ezigbo ọnụ. Ọ na-agara ezigbo ọnụ maka gịnị? Na ọ naghị adị izi nweta. Ịfụrụ ya, ị na ya anya ọfụma, ịma na akwụ ojukwu ka ọ bụ. Akwụ ojukwu abụkwa n'ebe niile ka ọ na-efu. Mmanụ ya bụ ọgwụ, akị ya bụ ọgwụ, ihe si n'ahụ ya pụta bụ ọgwụ. Ọ bụrụ onye mere nsị ana ma ọ bụ onye enyere ka enyere ka erie, ngwa ngwa i wetara akwụ ojukwu ma ọ bụ mmanụ ya nye onye ha, ọ taha ana ya, o mee gịnị? O dissolve anya bụ ife. Ị na-efe nke anya, nke abụghị akwụ ojukwu ka ọ bụ. Ịfụrụ ya, akwụ ojukwu, ịfụ ya, ịfụ na ọ na-acha red, ahụ ya niile na-acha red. Mana nke ị na-enye anya, ịfụ na ọdịnala akwụ ka ọ bụ, mana nke bụ akwụ ojukwu ka ọ bụ. So ebe ọ bụ na ịfụrụ, ịma na akwụ ojukwu ka ọ bụ. Eji eme ọtụtụ ihe dị iche iche. So onye ka m sị ka m gosi unu, ka m kọwapụtara unu. Cheta na onye gị na ya na-akparịta ogbugbo bụ Maazị UC. Ife ozi a, biko kaba arụ tụsara ya ka ụmụnna anyị sone. Igbo mụrụ nze m ọzọ, ndewonu.